ekwu okwu mmekọ nwoke na nwaanyị obi anyị na-aga na nwoke na nwaanyị na-akwa iko mana ile anya ugbu a hụ that na ọ bụrụzi just nwoke na nwaanyị a na-enwezi nwaanyị na nwaanyị nwoke na nwoke njụọ gị ihe nke anụnwa na-etrend nwoke na nwoke nwaanyị na nwaanyị ọ dị mma ọ ya kwesịrị ekwesị ana ibe ebe anyị hụ na nke ụmụ nwaanyị na-abụ ọ dịka people emetụrụ ya obere accept na-ekwu nwaanyị he ka anyị gbatụ nkịtị mana ekwu nke nwoke ọ na-ada ụda nwaanyị na nwaanyị kwesịrị ị na-enwe mmekọ ihe ndị oyibo na-akpọ lesbianism ekwesịrị nwaanyị na nwaanyị nọrọ ihe mmekọahụ a na-agụ ha ịbụọ eche mma Chineke mere nwoke nwaanyị anụmanụ abịakwa na anụmanụ enwe nwoke nwaanyị abịa ihe niile nwoke nwaanyị even ị gaa n'obodo ndị French countries asị gị na enwekwa some words bụkwa masculine some bụ feminine so ka ezi nke nwaanyị na nwaanyị na-enwe mmekọ nwoke na nwoke na-enwe mmekọ mụ na ọmarịcha nwaada Jessica na ugbu a anyị ga-etinye ọnụ n'okwu a ka anyị jụọ ma marakwa ka ọ na-akọkwara m nwa na-akọrọ ya jụọ ma mmekọ nwaanyị na nwaanyị ọ nke kwesịrị anyị nwee na-anabata ya ọ nke dị mma nwaanyị na nwaanyị kwesịrị na-enwe mmekọ Jesi nwaanyị na nwaanyị kwesịrị na-eme mmekọ ayi ọ bụ ihe arụ ọ jọrọ njọ n'anya n'ihu mmadụ jọkwa njọ n'anya Chineke ọ jọkwara njọ ịnụ na ntị okwu na gbaka ntị isi na ụtọ m na-agada bụ n'ọkịta anyị ebido na-enwe ọnụ metụwa aka ma nke onye si wee ya adịnya is an eyesore ọ na-asọ oyi na ntị na-asụkwa oyi n'anya ọ bụ kwesịrị ekwesị mana njụọ gị ma ọtụtụ mgbe mmadụ anaghị anọkọta otu a mụ na gị nọ mebi abịghọ m na skuul enweghị m abụ ụmụ nwoke sọraụndụ m ụmụnne m nwoke di m nwoke ihe niile nwoke enweghị onye ga-awara ntị m nwa ịbịa negara nwaanyị anya mana ịbịakwa n'anya ịhụ na ọtụtụ ihe na-akpalite mmadụ na nwaanyị inwe mmekọ ma nwoke na nwoke inwe mmekọ ama m otu n'ime ha bụ ụmụazị ibi na boarding school ka eke isi ele nke ahụ anya ka bụ eziokwu ihe a na-ebido ebe ahụ nwa ọbụla a zụrụ na boarding school ya abụghị mix up na-abụghị nwoke na nwaanyị ọ bụ na same sex boarding school a na-asị na mana some parents believe na afọ nwa ha nwaanyị na nwoke asị na nke nwoke emebi nwa ha mana afọ nwa ha nwaanyị na nwaanyị ahapụ ha onye ọbụla relax si ha lakpụrụ ụra together ma maazị ihe na-eme behind ọ kwa na boarding school ihe a na-ebidokwa na ụfọdụ parents na-eji onwe ha eji ị na-eji nwa gị eji chọọ ha outside ka ọ dị exposed ị na-eji ya eji sọnsọ ihe na-eme allow female friends you don't allow male friends ife na male friends ya corrupt ya ị hapụzie ụmụ nwaanyị na-abịakwute ya ị hapụzie maazị ichefuzie na ha enwere ihe a na-akpọ ihe a na-eme abacha online a na-ene ha na-eleta ya ebe ahụ ha nwere ike sị ka ha practice ebe ọ na sọnsọ parents ha anaghị ekwe ka nwoke chọta ha na nne nwaanyị na-achọta ha na ya ha na-afụ ebe ụmụ nwaanyị na nwaanyị na-eme ya na ọ bụ ebe nwaanyị na nwaanyị na-eme ya na ọ bụkwa ihe dị mma ka ha try ikene ya ha na-ebidogo ịhapụ ya aka ọ na-esi ike ọtụtụ mgbe ilekwa n'anya ịhụ na ndị anụnwa nwere nnukwu ego ụmụ nwaanyị ya nwechara nnukwu ego ụfọdụ nọ na politiks ụfọdụ nọcha na ebe dị iche iche ha ncha niile nwechakwara di mana ha na-eme onwe ha ị na-ajụsi ka ezi ihe na-eme ka ihe nwaanyị ga-eji wee nụchara ihe na-agụ ya bụrụ nwaanyị ibi ya ịnọ ya n'akụkụ ka ihe kpatara nka ibenekwa n'anya ịhụ na these people bụzi cash cow ụmụ agbọghọ ma ụmụazị na-etonite afụgodat na emewe nke a ọ na-enye ego enwe ala aja na nna agakwuru o mechee m onye m ego enwere onye nke nna agakwuru imego ụdị ihe a because achọbeghị m ịkọ nke ụmụ nwoke ka anyị kọbagodo nke ụmụ nwaanyị ka ilekwa anya na-afụdat na nwaanyị na nwaanyị eyi ọ dịkasị na nwaanyị na-akelezi nwaanyị ibe ya anya karịa ebe ọ sị na ọ nwere ọyị nwoke okwe na aghọta nwaanyị na nwaanyị yi ọ sị na nwaanyị ahụ na-adị faithful to her mana ọ bụ na nwoke ahụ ya na-efegharị all these things happen ha na-asị gị na enyiwa nwaanyị na nwaanyị nọ na-aka mma is protected but ọ bụ na nwoke a nwere ike na-agba n'iro this one na-akọ nka na mana akụkọ ahụ ọ dịghị mma maka na even ya na-asị na nwaanyị nwoke fụ di ya na di ya nọrọ di ya afụ ya na nwaanyị ibe ya ọ ya ha ekwu okwu mana ọ fụ ya na nwoke ọ bakasịwa ọ na-asị ka nwaanyị bụ na jesi nwee ọ na-asị ya you just my male friend ọ sị aka enyi nke bụ na just your male friend nwaanyị eji na-ekipụ male friend nwaanyị na-adị ọ na-enwe enyi nwoke na-enwe enyi nwoke mana nwoke ahụ enwekwa ihe ejikọrọ ha na-abụ mana ọ bụ na ọyị nwaanyị ọ sị ha na-abụ nwe ya kpatara o ji wee nwee lesbianism ma karịzịa ọ kazi ọ dịzi nnọọ ka asị nọọ ihe ziziri ezi na society ozie ka normal thing na ị na-eme enweghị ihe ọ pụtara just no normal life ị na-afọsị na ha na-alụkwụzi n'oge nke nwoke na nwoke ka asị na anụ na amabeghị nwaanyị na nwaanyị enwe a professor I think a professor
n'obodo oyibo nụkwara nwaanyị bịa of Nigerian descent nụkwa onye ọzọ mana onye ọ na-anụ dịka onye ọcha wedding ha eme ya very recently afọ m ya on social media so ihe na-ajụ na ọ bụrụ na nwaanyị na-enwe mmekọ ya na nwaanyị bịa o nwere ụzọ esi achọpụta na nwaanyị a bụ lesbian ka ị nwee ike tụọ ya gap n'ihi na ụdị ihe ahụ na-agbakasị m ahụ agbakasịkwanụ ndị na-anaghị eme ibe ha ahụ so that o nwee ụdị omume ha mee ịchọpụta na onye a na-eme nwaanyị bịa ịtụọ ya gap n'ihi na ihe nke a bụ ihe na-asọ oyi onwe nke ịma ọ ga-abụ ihe mara ife ma na m fugoro m gara ebe a na-eme ke na pati ka ogene ga na wee fụ ka nwaanyị kpọrọ nwaanyị bi ya bata nke nwaanyị ahụ nwaanyị a na-eme ka nwoke yiri ịma baggy trouser ụmụ nwoke yiri big polo top ụmụ nwoke buru nwa okpu kpaa isi otu a si kpafe isi azụ ịtago just yiri pierce earring obere earring then fụzikwa nke nwaanyị yirikwa gown dress aka nwaanyị ị na-afụ na nke nwaanyị nke yi akwa ka nwoke na-eme ka nwoke na-agwarịsa gbasa ya ka nwoke odoga anya na mmadụ n'ihe amanaka eji ha enye ele ịfụ ha na nka ịma na onye a nke bụ nwaanyị nwoke dị nka nwaanyị na ha na-abụ na arụkọ nya onye ọbụkwasọ m na-ele onye ọbụla na-ekiri ha ụfọdụ ndị mmadụ na-asị na ịhụ nwaanyị na-eme ka ọ bụ tomboy ịghọta na ọ bụ lesbian nke ahụ ọ bụ eziokwu nche onye na-like such dressing onye na-like dress otu a na-like bigger trouser sometimes nwa na-eyikwa bigger trouser bigger polo o dependiri ka nsi wee chọọ ihe mana ịma iyiri bigger polo ị na-eme ka nwaanyị afọ nwaanyị bigger polo and baggy trouser a na-ama na nwaanyị n'omume ya mana ịhụkwa tomboy ị ga-amakwa ya omume ya na onye ahụ tomboy onye a mba nke ya ihe gwara ya mana those people a na-akpọ tomboy does it mean na onwe ha ihe a na-eme n'azụ maybe nwaanyị ime nwaanyị nwoke ime nwoke maka ọ na-abụ nna-afụ ndị bụ tomboy I have this perception of okay this one is a woman but doesn't want to be a woman ịghọtago so otu ọ bụ nwaanyị ọ chọghị ime ihe nwaanyị maybe ọ ga na-emenụ nke nwoke nke m ji n'anya m na-abụ efu maka ha dị 6 ha niile bụ ka nwaanyị mana ịtọ dịzi ka nwoke ịtọ dị ka nwaanyị odoge anya na onye abụ lọvụ onye alọvụ onye ka ha si agba izu dịka otu a nwoke esi abịa metụ gị jide oke aka n'ukwu na-agwa gị okwu na ntị otu a ka ha si eme nnọọ na-ele ha na-asị nye nka ife nya ka ezi ga esi kezi ihe anyị na-enwe ezi onye ka na-akpọ no sex toy ya ọkwa ha na-eyi sex toy onye maka sex toy ahụ ji edizi ya because na ha nwee nwe nụọ utu anyị ewepụtasị na ha wunye ebe ahụ ọkwa chukwu ihe chukwu ya ekpe ọha na eze unu anụgonu ka o si eme ọ bụrụ na ị bụ onye na-etinye nwa gị na skuul ịma ihe ọtụtụ n'ime parents ji akpọga nwa ha na boarding school bụ achọrọ m nwa nwoke imebi nwa m nke nwoke achọrọ m ịga skuulu nwaanyị ka o mebie nwa m nke ahụ mgbe ụfọdụ na-akwa na-abụcha eziokwu ọ na-amasị m ma ọ bụ na nwata agakwa m skuulu same sex so nwaanyị mana ebighị m na skuulu ọ bụgodị na nwa gị ga-aga same sex skuulu ya ebina na skuulu nwere ike ịkpọpụta ya osi n'ụlọ na-aga n'ihi na o mee kpam uche gị adịgo na nwa gị emego kpam ijidi ya si ya ihe ya emekwa emegopenu m ya mgbe ahụ mana ọ nọ na boarding school of same sex ọ na-afịa arụgụ nwee ịchọpụta ma nwa ahụ nawa n'iyi ijide ya n'aka na-afịa ahụ mgbe ọ na-ide ama ihe ọ na-eme ọ na-go n'iyi so ọ bụrụ na ọ ga-ekweme itinye nwa gị na skuulu nwoke na nwaanyị na enwekwe nke na-enweghị disadvantage na advantage o because ka ị na-agwa na nke nwoke na nwaanyị na-cherekwa ka ghọrọ ihe si ya ịghọta mana ịkụziere nwa gị ihe gbazie nwa gị ụzọ ọfụma ọ ga-aghọta ọ ga-aba uru ịghọtago so unu na-ele anyị ama m na unu amụtago ihe gị nwa bụ onye na-ele anyị biko emekwene nwaanyị ibe gị nwa bụ nwoke emekwene nwoke ibe gị because ihe nke a na-asọ oyi na ntị ọ bụrụ ihe eji mara anyị dịka ndị Igbo ndị Naijiria ndị Afrịka aka m bụkwa nwaada Biblas mana ị nwekwa ike ịkpọ m okwu anyị ọnụ ma ịkpọkwanụ m Bibi onye mụ na ya nọ bụ nwaada Jessica Okafor ka emesịa Opurobios Igwe Ejenga